Oh, Igbo bụ Igbo, ekele m unu. Lolo Nneka Chimezie na-ekwu. Anyị na-ewetakwara unu ọnọdụ Igbo. Eric, ndewo, happy Sunday. Anyị na-ewetara unu ọnọdụ Igbo. Ana m asị ka tata bụ ahịa Nkwọ bụ Sunday. Ka Nkwọ pụtara anyị ihe ọma. Na-asị unu nnọọ. Hey, Bethel, oh! Bethel, ebe gara since. No, my brother, please share and like and send gifts. Apart from you, one she punk na pointed nose image. So, so please send gifts. I beg of you, send gifts. Please share. Let others join us. Share. Let others join us. Yes. Please share. Let others join us. This is a very beautiful morning. The atmosphere is very cool and beautiful. And thank God for the gift of life. And Chineke, Bonadeko Suwemani, Rahoma Bonite. About one Nika and Kakayo, Macandina, a John were threatening mad. No, I rahanu Benita give when you keep at us, so I can go to Chuku. Maconian Kendo. Now, I receive. And the following Madame are the greatest gift. Chineke na-enye mmadụ ngodo arụ isi ike ya ahụ enwe ụdị ahụ ị gaghị ma that money is nothing. Onye na-akụ ihe hey, thank you. Confidel. Na ọ dịkwa ka m ga-agbago elu. Biko gwenye ya chere too. No. Hey, Irem Chukuka. My brother, none. Okay, please share. Let others join us. Share. In the TikTok, just God and gift. Welcome, please share. Iche, welcome, please share. Ụtụtụ ọma nwanne m Clement. No. Please share. Iche. You're welcome. Please share. Let others join us. Tell that carpenter has stop good. Welcome. Please share. From TikTok, please share and like. Let others join us. Please share and like. Clement Ututoma Wanem Uchewa Kibye. Good morning, darling. Clement Ndewo Umunem. None, please share. Share. Let others join us. I'm not to try. I really want people to join so that everybody will be carried along. Justice. Okay. No one name. Iche, thanks for sharing. Yes. Chukuben, welcome. Please share. Let others join us. Share. Let others join us. Ella, welcome. Please share. Mute yourself. Hana. Leonard, no one name. Because share. Justice, no. Uche, Bishop, you are very much welcome. Victory assured. Yes, indeed, victory is assured. Welcome. Please continue to share
others join us. Ella, thanks for joining, and Ella is up. Now, here I got this morning, Womaka. Actually, can compare the life of Nelson Mandela and that of Mazi Nnamdi Kanu'S, onyeisi ndị IPOB. Ihe niile ndị a dị necessary. And then when him chọrọ ikwu m na-ekwu anytime ọwụ onye ọbụla batara na dị struggle chọrọ ka dị struggle ka o nwee isi. Achọrọ m ka onye ọbụla n'ebe a buru ya at the back of your mind. And then emesina enwe onye n'ebe a na-emegheri ajọ ndị Igbo anyị no. Enwe ihe dịka ndị Igbo anyị. Chukwu kere onye ọbụla kee personality. Otu anyị ga-ahụkwa ndị oke anụ m so onye chọrọ ịgbagbu Trump mbọsị awụ onye Israel nọ ha na-alụrụ ọgụ. So all personality. Then onye gbagburu Charlie Cook bụ onye America, a fellow American, gbagbuo maka ihe ọ na-eprichi. So otu ahụ ka ọ dịkwa n'ala Igbo enwere ọtụtụ ndị mmadụ. So that is why ebe ọbụla m nọ mmadụ nwa ha ala nwa asị ọ ndị Igbo ọ na-ewe m iwe. I will show you. Adị m atọlọreti ya atọl. Once ị bịara sị m ọkwọ ndị Igbo anyị no enwere ebe ndị oshi na-anọdụ. Ịbịa na the whole world self ala Igbo wee ebe ị ga-enweta majorly responsible people. Honestly, ndị nwere obiọma maka na anyị bụ ndị na-eje ụka. You know, so mana m na-ekwu maka ndị nwe ndị genuinely ọ na-achụ ụra na-agbakwa mbọ. Please TikTok share. Ndị nọ na TikTok share and like, you know, so that others can join us. So now on that ka m na-agwa okwu. Ọ bụrụ maka ndị na-achọghị onye ọbụla ịhụ na-agba IPOB ọkpa na-akastigate IPOB maka enwebeghị agbaala m tọọchị n'elu gbaa n'ala. Enwebeghị ebe ọbụla nhụ dent na ahụ ndị leadership IPOB, current leadership of IPOB, nothing. Then ha bịa buru allegation ha bịa ịjọ ha question ha bịa ọgụ. You know, so that shows na ha dị committed to ihe ha na-eme. Sapi ọ dịka ma abịa that place. Ha dị committed to ihe ha na-eme. You know, so ya ka m ji eme onye ọbụla chọrọ m ebe gadịtụ bright. Onye ọbụla chọrọ na-akpọ ha aha ọjọọ. Ana m ekwe in as much as I'm open to in as much as I'm open to information because I'm a journalist. I like good information, correct information, you know. Show me bigger and the more bright. I think this is better. Yes. So, in as much as I'm open in information, I know about touch so that I report all ihe wee joku maka ọwa ọrụ anyị ka ọwụ. Yes. So, agbaala m touch n'elu gba touch n'ala. In fact, weta m akwụkwọ ahụ nọ dị. Enwere akwụkwọ nọ dị. In fact, enwere onye nke bịanụ sị na Chinasa Nwuru na Chike Edozie m ratụlụ Mazi Nnamdi Kanu'S out. Dịka m sikwe kwuo na mbụ, anyị bịara today ka anyị compare the life of Nelson Mandela and the life of Mazi Nnamdi Kanu'S. And dịka anyị na-agba touch, ọ ha nwa bụ ndị buru ụzọ bido this comparison maka ndị ga-abịa ụgbọ a na-eti gagagaga akparịala Mazi Nnamdi Kanu'S. Ọ ha nwa butere this comparison. In fact, lawyer ya, one of his lawyer Nnamaka Jofo, butere this comparison. Na nga ọ na-achị prove anyị why Mazi Nnamdi Kanu'S ga-eji na ọ na nga na-achị. Ya kpọọ Nelson Mandela ha na ọ nọ na nga na-achị. So anyị gbazie touch. Mgbe m gbazie touch wepụta eziokwu ha bido tiwegagaganya ha na-adị eti.
which is normal. Mana I ga na agba touch na ebuashi every truth. Yotago. And language on Naswa, all lovers of Biafra. Oh yeah, your language. I'm a lover of Biafra. I'm not an IPOB member, but I'm a lover of Biafra and I believe in the movement. So, where my platform, Nenya Kolemuni, Kekedakam Nenya, Obuna na ha popute joku, and you joku. Na, welcome. Oh, yeah, open native. I talk my Greek. Maka, thank you. A na-eji eziokwu ga-guide ndị mmadụ ha mara what to do mana otu ha ga-eji na-eme align na control ha. And I bịa hụ na in the last 4 years before m pụtazie shiwo ọnwụ bọpụtawa eziokwu eji achị na edere kọsasa everywhere chọkwa ịchụ anyị achị n'ụlọ anyị maka na ndị mmadụ amaghị the real truth until anyị bịa chọpụta na ndị iro awakputegwe ndị iro emego infiltrate na the struggle na-achọrọ hijack the struggle. I wee tiwezie mkpu especially me na ndị be anyị bikon ndị achị igechanụ vigilante. So it is a vigilante ya anya ọkụ so anyị ga-continue na-ewepụta the eziokwu a ga-guide anyị before a na-eme infiltrate ebu the eziokwu ọ ga-enye aka guide ya this struggle. Now onye ahụ abịa sị m na m gbawa touch the other side m si enye m information a ga-agba touch mgba touch. So the accusation o nyere wụ ọkwụna mana anyị na-ekwukwe n'ime anụnwa aka ga-adị ihe aka m na-achọkwada image. So pagodu nwaanyị mara mma taa mana ha sị na nke ezube mana asa ga-eti ikwu ya ihe. So onye ndị n'obodo oyibo anya ha nọ na Naịjirịa ndị n'obodo oyibo ma ebe a na-ere image dị pointed ka eti gị ya n'ime ya ka ọ dị more pointed and I am still nwaanyị punk ka ọ na-aga aga. So dịka m ji na-ekwu ya asụ m na ọchị na-asa nworu na Chike Edoziemu gbara Mazi Nnamdi Kanu'S ticket. Ọkụ mgbara adịka Chika Edoziemu obi na Switzerland Chinasa nworu biri na Kuwait Mazi Nnamdi Kanu'S biri na England. So Mazi Nnamdi Kanu'S hapụ ndị niile bi na England onye dị eji ego ele ya nọ na England wee kpọwazie Chika nworu na Chinasa whatever gbara ya ticket. Okay, so mgbe m jụwaziri ya ese na ọwụ Chinasa nworu na Chika Edoziemu na-eji ego eche m nwanne nna ya anya. So naturally na my organization achọ ime ihe ugbu a ọwa finance director ihe ọbụla wụ ihe ego ya na-eme. So ahụrụ na m ote onye dị in charge of security ga-echichi ya wụ ya gara agba ozugbo mkpu nke ahụ ya agawa eze which is okay, all part of the something. So now mgbe ha bịakwa bịa kwuo okwu then even though na m enwebeghị much information ọnụle anya ọnụ ga-ahụ na mgbe lọlọ bịara lọlọ Uchechi ga-eme ka alụ bịa mgbara ya ajụjụ ọnụ o wee trozie more light wee kọwatara anyị na onye dị in charge onye na-supervise onye ji ego owu Mazi Kanu'S obere nwanne Mazi Nnamdi Kanu'S ya nwa na-supervise nne nna ya anya. So taa ka o ji m ozugbo nwanne ga na nga ya nwee ike hijack the money. So now wee mepekwu anyị anya gwa anyị na oge ejidere Mazi Nnamdi Kanu'S na ya na nwanne ya nwoke na ndị jidere ya na-ekwu na phone nke nwanne ya nwoke confirm ọrụ ya and nwanne ya nwoke apụtabeghị bịa deny anya. So ka unu na-ahụ touch anyị na-agba at least ndị Igbo ama n'eziokwu na-eziokwu n'ezi asụsụ maka na nsi information nke m ji bụ na Kanu'S nwere idea mana ọ gwa ha ndị DOS mana anyị amaghị how far ọ nwere idea. Atago kita na ka o doro anyị anya na not just that ọ nwere idea maka uche m bụ na maybe ozugbo ejide Mazi Nnamdi Kanu'S ya akwụọ na phone ịghọtago ya akwụọ na phone otu o ji nwa idea. Anyị ama how deep ọ dị na touch agbaziri nke Odoziakụ Lolo Uchechi bịara kwuo wee kọwata na ya na ndị ahụ na-ekwu na phone ọ maka ndị ilede onye ọbụla eriviluru ụdị ihe a na onye ọbụla kwesịrị ịdị happy mana enwere ndị na-agba ya ọkwa ihe a na-ajụzi iwu abịala ihe niile ahụ atọghasị enweghị ebe ha ga-eji eme ya attack ha blame nwaji nwaanyị akpọzie ya family matter ịghọtago na family
mata mana Kalu nta Kalu pụta na-akpọ nwunye nwanne ya nwoke akwụna amabụghị na family mata. Anyị ga-akawa, anyị ga-ejisi ike na-agba tọọchị ka ụnụ na-ahụ ụzọ. Ya ka m ji asị agbachana m tọọchị, ọtụtụ ụmụ anyị anwụọna, ọtụtụ n'ime ha aka nọkwa nga. Ọbụiche ọ na-ewe m iwe na sọsọ onye a na-ekwu maka ya nọ na nga Mazi Nnamdi Kanu wee tọhapụ thousands ndị ọzọ nọ na nga. And ahụbeghị m ka Mazi Nnamdi Kanu na-ezu oji tụrụ ndị lọya ya na ọ na-ezu oji pụtara ote kwute ma ọ bụ jụọ ajụjụ ndị ejikwa na ụmụ ha ji n'aha oji kọwata anyị ma na-agakwa okwu ha ma anaghị aga okwu ha. Ihe niile ndị abụcha ihe na-ewe anyị nwa bụ ndị nne iwe. Awụ m nne, eji m nwa, okay, then asụ nwa m so nọ na nga, m nọrọ na-agbakiri ala nwa m nọ na nga, a na-achụgharị onye niile, ego niile a na-ebuga Sokoto, ihe niile a na-ewega Sokoto. O gosighị ezigbo ihe ọkwa ụlọ na-aghọta. So onye awụcha agba tọọchị ahụ ụzọ aha anyị na-ekwu. So dịka m chi kọwacha ihe niile, biko na ada ama ụnụ mana m gwụkwa onye arịrịọ. So send gifts, ụnụ ga na-send gift to encourage me maka akwụkwọ m onye arịrịọ. At least onye arịrịọ oke onye oshi mma, ndị ka na-ere ego ọbara federal gọọmenti na-enye ego aka m ha mma. So nyekwenụ m gift, so ihe anyị ga-agba mgbe ha bịa wepụta okwu Mandela na Mazi Nnamdi Kanu. And ihe Mandela abụrụ ihe anyị ga-eme ya maybe this week. M ga-agba ọkụ maka na o nyere m ọṅụ na ndị a mere m chọpụta otu ANC wu an explicit organization dịka IPOB. Enwedị ihe dị iche, sọsọ ihe dị iche wu na environment ha na environment ya wụchaghị ofu. Gịnị ka m ji wee kwuo nka? The white na ndị ochie ojii nọ na South Africa na-alụso ndị ọcha na-emekpa ha ahụ ọgụ. So ọwa ọgụ ofu onye nya two group. Nigeria ahịa ndị Igbo anyị dịka ndị Israel, maka m ga-agbakwa ọkụ ndị Israel ka mma ka ha chi wee settle down mgbe ha bịa nakwa. Anyị dịka exactly ndị Israel, ndị iro gbara ya okirikiri iti ishe ebe a, and then ndị iro ha gbakwara ya okirikiri bịakwa na-etikwa ọgba aghara n'ime anyị. Igbo siri ike, Igbo ma ihe. Biko ka anyị na-eto n'onwe anyị, mmadụ emekatakwala so ọka ndị Igbo anyị si eme. Ikwo onye mere ihe ọjọọ ka ikwuhala ọka ndị Igbo anyị, ndị be anyị si eme, ịgụ n'onwe gị asọ onye ọjọọ. Enwedo obodo nọ na Nigeria na mma a ga-enyegoro hit enyere ndị Igbo. At least ka m bidogoro from 1966 till now, anyị ka kwụrụ. Kama na ihe mere n'owu na anyị ga-ejisizi ike na-eprichi gbanwetu ọtụtụ omume Nigerian steeti megoro ya supposed to. Anyị hapụ some of ezigbo omume anyị na-amụtachi omume dị njọ ndị ọzọ na-eme ebe a ka anyị ga na-ekwu okwu ka anyị nwee ike inwe unity of purpose, were ofu obi nọ, were ofu obi dị dedicated. Na ọ bụrụ na ị na-anụ olu m, and biko m na-ayọ igecha ihe a gbaa mbọ tụsaa ya ka ndị ọzọ nụ. N'ihe iji wee sonye ihe a na-eme ewu na ị chọrọ ka anyị nweta nnwere onwe. Enweghị otu ọzọ, that is honestly, enweghị otu ọzọ ị ga-abanye na ya na-abụrụ IPOB. Ị nọrọ n'otu ọzọ, ọtụtụ ya bụrụ na Mazi Nnamdi Kanu gị banye ebe ahụ, ị kwesịrị ịma ihe na ịbata ha na the struggle. Eziokwu na Mazi Nnamdi Kanu uwe ezigbo onye isi a na-eso, ọ bụdụ Chineke nya bịakwa kwuo na onye ọbụla o kwuru nga aka ji ya, onye ọbụla nwụju ọnụ mmiri ara afọ ekwechighị iso ya. Ọ naghị adị mma mmadụ dị fanatical ị na-eme ihe na-esogodo mmadụ. Ị marakwa na onye a gị na ya na-eso nwere ike ire gị. Judas nọ na-eso Jizọs, sogide even ya nwa na-ejide ego, o mechara ree Jizọs. Ịghọtago? Siza, onye rere Siza wee ezigbote enyi ya. So gị na mmadụ soro enwe si na nwa ya, sọsọ nwa ya ga-agochitere agụgọ wu nke ya bụ n'afọ, na nke ya kwọnazi ya ma ngochitere ya agụgọ. So ọ dị so silly mmadụ ịsọ ọ dịghị ka onye ọbụzi Chukwu na ọ ga-adị emefe. Ọ bụ eziokwu. Ọzọ dị ka ibe ya bụ na
ịbịala anya na IPOB nke sokwa enwe ọ na ha anaghị emeji ha pụgo ha na-arụkwa ọrụ ha ka esi na-arụ na ịrụ ibi udo otu a ya nọ na 190 something countries ya ka m ji wee na-ekwu okwu oge m gara Abuja wee fụcha ihe niile m fụrụ na ihe na-eme wee chọpụta na ihe eji wee jide Mazi Nnamdi Kanu ka egbuo IPOB wee kpọkuo Igbo niile si Igbo ihe ọbụla unu na-eme na unu ekwekwele ka IPOB nwụọ, unu ekwekwele ka Mazi Nnamdi Kanu nwụọ. These two entities nwere ihe ha ga-emere anyị. IPOB wu otu anyị niile gbakọwara and should be above any other person in that group. Mazi Nnamdi Kanu onye ọbụla pụtara si na without Mazi Nnamdi Kanu na agaghị enweta nnwere onwe. Onye na-akụ ihe aha menyo datin na agaghị enweta nnwere onwe, na agaghị enweta nnwere onwe. Onye aha na-ekwu ihe ndị bekee kpọrọ blasphemy. Ọ dịte ka ịkwekwe na Mazi Nnamdi Kanu bụ Chukwu maka na ọsọsọ iwepụ Chineke na a na-agaghị enweta nnwere onwe. Enweghị onye a na-anaghị agbanwe n'ihe. Mazi Nnamdi Kanu dị mkpa dịsi ike so long as ọ ka dị committed to the struggle. Ịghọtago ọnwụ na ọ dịghị committed to the struggle ọ ga-adị replaceable. Nke awụ nke unu na-achọghị ịnụ mana ihe awụ eziokwu kwụ ọtọ. Nna anyị ukwu nnọọ eziokwu kwụ ọtọ nke unu na-anaghị achọ ịnụ mana anyị ga-ekwu ya. Ọ maka ihe anụnwa na ọtụtụ ihe na-esi ndị mmadụ n'ọnụ na-apụta ka m ji wee chọọ ka m nyobadị n'anya na ndụ Mandela na Mazi Nnamdi Kanu ebe ọha nwawu ndị wepụtakwara dị okwu ka eleba anya. Now Mazi Nnamdi Kanu hiwere otu ya na ndị otu ya. Mazi Nnamdi Kanu ehiweghị otu a naanị ya, and without ndị otu IPOB Mazi Nnamdi Kanu enweghị ihe ọwụ. Ọwụgodu na ọ pụtakwa ugbu a na-achọkwa ihiwe otu ọzọ ọkwa ndị mmadụ ga-agbakọ naanị ya ma kwụ. So ka unu ghọrọ na ihe awa aghụghọ. Yes, ọ wụọla logo Mazi Nnamdi Kanu n'ọdụ ka logo IPO, logo the struggle. Ọ dị ka ọ nọ n'ala nna anyị ukwu gaa n'azụ ụlọ. Logo the struggle ka ọ wụ now. Ị na-aghọta? Mana a na-agbanwe mmadụ na na-anọkọta ahụje na logo eyizighị ọ naghị project the company ewepụ the logo. Sọsọ ihe na-aga iwepụ hala company ihe niile a na-eme company liquidate. Sọsọ mgbe i liquidate company ka company ga-anwụ. Company dị ndụ MD bịa MD la, manager bịa manager la. So long as ime ya a public so long as ọ wụọla a limited liability company ebe a ga-akpọkọtachi ndị mmadụ so ngwa bịa weta ego ka anyị bata. The directors enwere ike ọngụ nwa chepụtara ya mana ọ nwa nwepụ ya mana so long as ime na-ekpọ ndị mmadụ ngwa bịanụ ka anyị gbakọ ọrụ nwa ihe ọwụwa ha nke gị ọ wụọla limited liability company. So eziokwu na Mazi Nnamdi Kanu hiwere na-ekwu okwu n'igwe eji ekwu okwu taa m ji ekwu mechazie ụmụaji ibia wụkwa ndị Igbo gbakọnatasị ya ngwa ka ihiwe na ya ehiwezie ya wụrụ ihe ọha. Mazi Nnamdi Kanu even though as the face of the struggle cannot be bigger than IPOB, anybody can be replaced. Now ka anyị gbaba aka ihe ndị m na-agwa okwu a wee nwechara ndị nọ na the struggle nya ọ na-agụ agụọ tata kama egbuoro ya mmadụ ka Biafra nwa bịa ha chee na ụjọ na-atụ ha awụ ewepụga Mazi nna anyị ukwu ana m eme ihe ebe a biko achọrọ m mkpọtụ ewepụga Mazi Nnamdi Kanu na ọ da na ha na-atụ ụjọ. So ọ bụzie na Mazi Nnamdi Kanu kpọọ federal gọọmenti echi si na ya anụweghị eme gị na-eme gị lawazie. So ka anyị dị careful na loyalty anyị ga-awụ na IPOB this organization wo ebe anyị ga-adị dedicated to na ebe anyị ga-awụkwasị anya oge ọbụla bụ kedu ndị na-achịkwa anyị maka ndị niile a na-achọ anyị niile wụ unu niile ndị na-achịkwa unu maka ndị onye ọbụla wee member of IPOB wee stakeholder then a ga-enwerịrị ndị a ga-ahọtakwana ga na-achịkwa na direct affairs. Anya unu ga-adị na ya nwe onye ọbụla gaghịrị ụzọ ewepụ ya tie onye ọzọ
onye a ga-enwe constitution of which mma na ha nwere asa ha nwere code of conduct ha nwere ya. So nya ka m ji wee maka ọtụtụ ndị ikwu okwu ifuru nyekwori Mazi advice ya wụọ mkparị and wee na ihe ha emotional blackmail ka etinye m ụjọ na ha. That will not happen. M ka ga-eme eme m ga-akpọta ndị because o nidere ka nhazi otu a ka o sie ike gbazie mgbọrọgwụ ndị ANC mbụ ndị otu Mandela hiwere ANC na 2012 ka e hiwere ANC wee toge mgbe ha ji na-achịkọchi ndị mmadụ ndị black ka ha nwee a voice. Ụnụ ma na IPOB bidoro from Mossop, ọtụtụ n'ime ụnụ ama ha na IPOB bidoro from Mossop. Ọkwa power tussle ka eji wee kewaa anyanwụ bụ ihe because ihe anyị nọwụ na ụwa zuru ike dunyere Mazi ka ọ gaa obodo oyibo mepee redio. Ọ ya wụ ihe chere ha okwu. Anyị nụkwa na mgbe Mazi na-eme international marriage ụwa zuru ike bịara buru ya wụ betrayal. Ya gazi ebidozie dị redio werezie na-ekwu okwu dọwapụ from Mossop. O nwekwara ike inwe point because anyị makwa na ụwa zuru ike nwezi otu o jiri pụzie n'ihe a na-eme mgbe ọ bịazi na-ekwu okwu and aghọtara m ihe o mere dị mma. Ọ chọrọ ka ọ wụrụ organic. Ọ chọghị ka ndị ọkọta ọkọị n'ọnụ bata. Ọ chọrọ ka ndị n'olu ya n'ihe ọ na-ekwu ka onye ọbụla bata ka ejikọ aka ọnụ chọwa ihe a na-ata arụ and o mere ọfụma. Ọnwa ka maka the structure IPOB with the highest in the world. Assuming na ọ wee ebe ndị anọgachi n'akụkụ na-enye ndị DOS nsogbu anọghị na-enye ha nsogbu. By now IPOB ekone kojo. By now ụdị isi ha ga na-awa federal government ekwesịghị ime engage. Ụdị engagement otu anyị denwa Ipob ugbu a ụdị engagement a ga-eme with Mazi agaghị efe for ma Mazi ma IPOB due to a na ha adọla ka adọsasa IPOB. Wee were ohere na-ekene Mazi Chike Doziem ndị m na-aka anụ aha ha na Mazi Chinasa Nwuru, especially Chinasa Nwuru. That guy must be dogged. Again, emere ya interview. He's dogged and that guy should be taken care of and encouraged. Ana m agwa unu ya bụ nwoke a na-akpọ afa anwa kịta aka mma na onye a na-akpọ afa nwere ihe ọ na-eme. Otu ha ji wee jidesi otu a ike ya kido m ji sị gị na unu ọhụụ leadership IPOB nke kịta dịka m kwuru mbụ ndị Igbo ihe unu na-eme na unu elu uzukwule IPOB na Mazi Nnamdi Kanu wee na-ekwu na ndị Igbo ihe anyị na-eme na ka ihe iri dis DOS aja n'ukwu n'ọha leadership ndị IPOB dịka Mazi Nnamdi Kanu nwanne na-eme ihe were nwayọ dịka Mazi Nnamdi Kanu nọ na nga. Now ka anyị kọọ n'obi onye anyị bịara gịnị ka m ji wee kwuwe ihe a. Nelson Mandela ebidoro emepere ANC na 2012. So ka emepere that ANC na 2012 ewere ya na-akpọpọsọ nwa dịka mgbe aja ọsọ mepe IPOB ha na-akpọkọ nwe ha nwatakịrị oge a na-emegbu ha ka ha na-eme kasị ndị ọzọ bịazie na-esonye. Before 2040 ọ gbaala mgbọrọgwụ. Mandela ha wodo ori ụmụazị join leta. Mandela na Oliver Tambo wozie ndị na-esonye. Ọ dị strong. Kedu ihe mere o ji dị strong? The constitution would their strength. Onye ọbụla na-asị na a ga na-eme struggle na ị gaghị ama na onye isi nwere ike at a time ya dapụ ọwashi. Enwere onye isi nke ndị ANC ewepụrụ. Gịnị ka eji ewepụ? Okay. Ewepụrụ Albert Lutuli around 2017.
ihe eji ewepụ ya for insubordination. No, not about Lutuli. Not about Lutuli. Enwere onye nke ewepụ. Ita ka mmata onye nke ahụ ewepụ. Okay, it is all about Lutuli. Ewepụrụ about Lutuli. Ajọ m summarize ya ihe o mere mgbe m gụrụ details of ihe eji wepụ ya. Ihe eji wepụ ya for insubordination. Eji wepụ ga about Lutuli. Tinye onye ọzọ. So onye ọzọ ewepụkwara bụ Mandela. Mandela who a top executive. Yana Oliver Tambo was one of the top executives and the face of the struggle. So in him talk that the South Africans is not about leadership, it's about the struggle. And according to your strength and according to him. And I can see that in Chika Idozim. Chika Idozim ada agbapụta. Enwe ndị na-ekwu okwu. So which means Ipob na-emekwa operate in that capacity. Elega anya hụ ihe imenwu enye gị ya. But na a ga-enwe success wo ada ewe anya ọkụ. Onye gheli ibe anya ọkụ, onye weli iwe onye akpọrọ ọnụma. Ihe m na-achọpụtatụ ndị ga-enyetụ ndị IPOB nsogbu, m ga-achọkwa ka ọ bụrụ na ndị otu ha na-ege m ntị, kachasị ndị nọ n'isi nwee ike ịnụ olu m today. Ha ga-eleba anya na self-projecting, selfishness, and personal interest. Ha wepụ ha alịa, ha agawago. Maybe ọnwụ na enwere ebe m nọ bụ asọmngwa nọdụ ebe a mgbazi pụpụrụ. Were iwe na-atazi the organization. M ga-anọkwa dị ahụ ka ebe mma ebe na-eri ji. Ebe me ya aga were nwayọ na-ata ji. Ọ na-emeji aha agaghị eru. So ọnwụ na enwere onye nọ n'ime unu chi ime ọfụma ịgba bụbụrụ adịghị mma. Ọ gị nọrọ ya wụ na enwere onye ọnọdụ ebe ị nọ enwere onye ka gị mma. Ewepụ gị tigo onye ọzọ. O kwechighị iwe gị because ihe anyị niile bịa ka arụ ọrụ ka ọ na-aga n'ihu. You know, ihe ewe ihe characteristic m chọpụtara na nke ndị South Africa is not about leadership. Ọ wụda about ebe m ga-anọ. Ọ wụda about ihe ebe onye nọ ya na-arụ nke ọ na-arụ. Ị na-arụzi ahụ gị hụ ihe ị na-arụ. Enyezi ego, etizie ego ebe ị ga-anọ. Yes, because Nelson Mandela was one of the foremost voice. Come like Nelson Mandela ka Chinasa Nwuru. Chinasa Nwuru, that is why m eji na-achụgharị ya. Ọ a strong voice. A fearless man and nwekwere no akọ na uche. M ga-awụ enwe onye kpọrọ m na-ajị asị ele ihe ọwụda onye otu ndị ne na-agba ọkpa kpọọ m na fụrụ anyị na-akpa nkata ele ihe this guy mere unu enyo onye m n'elu nyoo n'ala nyoo n'elu enwe ihe o mere ya mepe ọnụ sị m na iwepụ ha ala Chinasa Nwuru na ha ga-ajọs na Mazi Chike Doziem ya drop ha the leadership. Na problem ha we hapụ ha leadership. Na with that guy na-akpọ Chinasa Nwuru na enwekwa onye ga-anatali ha that. Now, my question bịawụrụ, so Chinasa Nwuru do this strong, why not grab the leadership mgbe ọ dị vacant? Wee chọpụta na for Chinasa Nwuru is not about leadership, it's about commitment. It's about ebe ọbụla ị nọ ị ga-arụ nwa ọrụ. Ebe ọbụla ị nọ, your voice can be heard. Okay, so Mandela is like the Chinasa Nwuru of that time. Yanwa with the powerhouse. Ewe men ya arrest. Also na the top executive. So, Mbabra men ya arrest. Just as sand also. Ozugbo men ya arrest.
ya bịa wụ na the leadership adịghị as strong. Ọ dị ka emere ya na onye ka emere arrest. Ka m chọta onye emere ya na ya arrest. Sisilu ka emere ha awụ top executives. Gbasasa ha agba ọsọ ya sasịa. So ozugbo ahụ ha gbara ọsọ ya sasa. Ewe meze Oliver Tambo onye isi. It's all about commitment. It's not about owodo maka ihe m ga-awụ ka m nọ n'isi. Anọ m na-enwecha ndị na-ebute ego ka e wee mee ha minista. Enwere ndị na-eme ka ha ruo onye ndu nso ka ha wụọ gọvanọ. Anyị abụma ihe abụma. Chefuo na ihe kwesịrị ime ewu. Ihe kwesịrị ime ewu na gasi gara 8 cups. Ihe kwesịrị ime ewu onye ga-emenwu nke ọ ga-emenwu dedication. Now, ihe ọzọ m chọpụtara wụ na na-ese ndị acheke ke ndị ọzọ anapụrụ ọchịchị ha ọkwa ha ji. Gbanyọ datin. Na ihe ọzọ m chọpụtara ha na-eme ewu onye otu ha ọbụla ejidere ga nga enwe ọkwa ọbụla o ji anapụ ya. Ga Google ya go and check. Ihe awụ na from Google and Chrome ka m gbara touch. You can go and check. Maka ama m na mmecha live ụgbọ na ha awụstacha ga too otu ha ga-esi ahịkwa ka gbasara ụlọ ihe awụ eziokwu gba ọtọ. Ọkwa isi na anyị na-achọta nwere onwe. Anyị ga-achọtakwa ya because enwere ndị nwụrụ anwụ ndị mmadụ nọ na nga. And ụdị structure IPOB nwere n'ugbu a na a ga-achọtanwu ya. Take it or you leave it. Except ma all these internal issues na ihe nwere ike imebi ya. Mana a ga-achọtanwu ya. Then ndị onye ọbụla bụ onye Igbo chọpụta eziokwu ya mara ebe ọ ga-anọ. Gị hụ na ndị a because ihe a na-achọ ọwụ crowd ga-abịa na atụrụ ha ego. Na then ha pull whether crowd federal government abịa. Ndị Iran abịa. Ndị na-achọ ka egbuo dị nwere nwa ndị chọrọ ịnara anya ala Igbo. Ehe ọ ka ị mara ebe ị na-eme align. Maka ị nwere ike eme align wute ebe ịma ha na ị na-enye aka na-emezi na-enye ha the crowd ha needed to attract this ndị iro anụnwa na-achọ imebi ihe. Now, Nelson Mandela and Sisulu were removed from active leadership for decades after being sentenced to life imprisonment. So active, what Mandela was doing, on leadership guidance, leadership advice. On here Mandela no nye. So anya mabodem na Mandela was actually positioning Koji. Osonga abia Google his position. That is position. Ko no mana na the ihe question. Now, on the Ipob no ugbu now, the very much okay. On ihe question ewu. Na ota Mazi Nnamdi Kanu'S no. A ga-anapụ ya ikikere ịdị na-ekwu ọtụtụ okwu biko onye mee iru ma ọkụkọ na ebe ahụ ọ nọ n'aka onye iro dị possible. And ilekwe n'anya ọtụtụ ihe na-eme na ọtụtụ ihe ndị ọ na-ekwugasị ndị na-asa ya ọya na-ekwu ọtụtụ ndị dị fanatical bịa na-ekwu na ọwụdụ ya na-ekwu ọgụdụ ya nọ na nga na-ekwu ọwashi asọwụdụ ya na-ekwu ọnụ ya ọsịsọ nụrụ ya ka ọ ga-edenounce ha kpọọ ndị otu ya so na ọwashi mana otu ihe ji kwuru ugbu a na and also n'ihe m ji ekwu ya so maka ụnụ nwa ndị na-apụta na-aba mba na-aghọ eze akparịala ya na akparị ya gwa na ya sị anyị si ya na anya meweghị nke na-eme eme ya pụta disassociate onwe ya wute autopilot gbuchiga ndị be anyị onye ọbụla ma ya ama and na ya achọghị armed struggle. Mgbe m gbakwa touch ahụkwa m na ndị South Africa nwekwa armed struggle in a particular way. Onye nwa bụ Mazi Nnamdi Kanu'S mere establish armed struggle nke o mere establish wu ESN wu iche ndị be anyị nche ọ bụrụ ịga nwụ Nigeria ọgụ. Anyị nwụ Nigeria ụdị ọgụ ahụ
na-ekwu ka anyị nwa a ga-egbukwa anyị niile nwekwa n'otu eji gbukwa enwekwa ihe ha mere ndị nwa nụcha ha nwere amị nwe agha mgbe achịchịchịrị villages enwekwa ihe ha mere ha zo ebo ya IPOB ndị ọchị hitọkwa ka na-agha eze ruo taa m na gị nọ nga na-ebo ya mana ha adọọla ihe ifu na ha ga-eso m to court so m to court ọwụ nna anụ nọ n'ọlụ ọnwụ nwa nabata ebe gị na ndị amị ndị iro na-achọ otu ha si abịa ha mee n'ụlọ ihe mere afọ nja so ọwụ na-enwene ESN ha na-echekwa na anyị ụnụ lee anya ihe a na-egbu na ugwu Awụsa ihe ndị ahụ ịhụrụ egbuge n'ụlọ nga awụrụkwa ndị Awụsa abịa n'igbe ya nọọ ndị be anyị emere empower ọha fọmụrụ ụmụ ọma fọm oto Biafran Liberation Army ha nwawu ndị enyeziri ego ha na-enye nsogbu n'ụlọ na-egbu ndị mmadụ ndị nke ha na-egbu ka e were kwesị na enwere nsogbu nọ n'ụlọ anyị na enwere nsogbu nọ n'ụlọ nke anyị ma nke doro m anya so ụmụ ọma anyị ma ndị mepere ụmụ ọma and ihe gbasara oto pilot a ụmụnne Mazi Nnamdi Kanu mere ya ọ ya wee ebe ha n'ọkpọ Lolo Uchechi ga-eme Kanu asị mgbe Lolo pụtara kwuo sị mba na-ekwechighị ịpụta gị na-egbu ndị be anyị ha bido kpọwa ya aha ha sọwo akwụnakwụna na o mene nke a na omeghe nke ọzọ ụnụ ọ na-ahụ ya ụnụ ọ na-efolo ya ọ ya ka eji wee napụ naka na ọ pụtara sị na ndị a na-egbusi ya ọnwụ ụnụ na Mazi Nnamdi Kanu so ọnwe ihe a ka ekwuru a ga-eme o so ụmụnne Mazi Nnamdi Kanu kwesịrị ịkwụ ya n'azụ ka ha kilie aha nwanne ha pụtasị dis one pụtasị ọwa akwụnakwụna nke kachasị ibe ya kọtọ school fees nwa nwanne ha nwoke nọ na nga ọ ya ga-egosi gị na o mere align ọha nwa nyere ndị aka were kwere ha tiga n'akụkụ Mazi Nnamdi Kanu nke ahụ ofu anụkwa m ebe Maazị Kingsley nọrọ kwuo na enwere mgbe ha na-achọ ka enye Simon Ekpa onye isi n'ọchị na-asa otu Chinasa nwụrụ n'ụwa onye jụrụ ajụ so anyị enidigezi ịgwa anyị ndị mere establish autopilot na ndị otu ya kama na ihe anyị na-ajụzi ugbu a na-awụ aka Mazi Nnamdi Kanu ọnụ na agụwadị atụ ụjọ agụwadị eju ụjọ ekwu okwu a na ọ na-anụ ma asị achọkọta eze anya ekpere ekete n'ihe mee gịnị gwa ya okwu anyị agaghị ejizi ụjọ dara enwe n'elu eme ụgbọ a na-anaghị agha eze ụnụ ọtụkwa na ụnụ shie ụnụ ga-ama ihe ụnụ na-eshi ụnụ shie gorila tinye ha mgbe ọnwụ lee na ma mara m ezigbo mma nwaanyị so gbasara m ndị mma m na masị m wasa okay at 52 ka m na-shine like this ka ihe ọzọ ana m achọ dị ụnụ ọ na-anụ so bọta ihe a eziokwu gba ọtọ na ụnụ nwa ji Mandela na-enye anyị comparison ọ Mandela ahụ ka anyị na-agbazi tọọchị otu o siri chụọ na mgbe ọ bụla na ọchịchị na-anapụrụ ya ọkwa oji ọchị ga-esi na nga na-arụ ọrụ ọ na-amaghị na onye isi nwere ọrụ ọ na-arụ enwere ije ọ ga na-aga so IPOB na-emeche kama na ihe m na-agbazi ndị na-achịkwa IPOB maka na from ihe anyị na-ahụ ugbu a na-awụ na enwere ọtụtụ ihe enwere ọtụtụ ihe ị na-aga eme dịka onye isi and na even na ndị a na-awụ na anapụrụ ha ọkwa ha mana ndị nke na-eso gị hụgidere Mazi Nnamdi Kanu na ya na a napụghị ya ọkwa ya mana somebody ga-anọ na act on his behalf so ihe anyị ga-elebazi anya ugbu a na-awụ ihe na-apụta from Sokoto ebe Mazi Nnamdi Kanu nọ ọ dị unu ka ọ ka dị committed ajụ ka nna ajụ from ihe ndị lọya na-apụta ugbu a na Mandela enweghị mgbe o jiri
create a parallel group. Mba. Kama na ọ nọkwa ebe ahụ na-agba mbọ ịhụ na nga ahụ ọ nọ na-arụkwa nke ọ ga-arụ. Oliver Tambo gbala obodo oyibo ha na-epushi ọkwụnụ mana because of armed struggle ka nwunye Mandela ji wee gaa nga. Ọnọdụ anyị nọ na Nigeria anyị agaghị emenwu ihe armed struggle except to defend ourselves, which is exactly ihe ndị South Africa mere. Mana isi pụta ugbu a na gị me announce dịka this woman a na-akpọ Ngozi Orabezo ọ nọkwa America probably with ụmụ ya chịrịzi ụmụ ndị ọzọ wee n'ọhịa declare war against the Nigerian state. Because ndị ESN na-eche nche enwe otu ọbụla esi jide ha a ga-echi nwa okwu ha ọnụ. Mana onye nke si gị na ya na federal gọọmenti na-alụ ọgụ ọ mgbagbuchi ka a ga na-eme ha. Gị kpọrọ ụmụ nke ndị obodo oyibo si anyị na iwu gọọmenti na exile then nọ ebe ahụ na-enye ọda ndị sensitive na-etinyezi ndị nọ n'ụlọ in problem. Because ihe m ji si gị na ọha na gọọmenti ọha nwawu agent ya ka m rotekwere unu na gọvanọ kwuru na ọwụ na ya ghọta na enwere ndị Igbo a ga-azụtali na ya gidere alụwa war. So exactly we ihe ahụ na-eme n'ụlọ na IPOB erezule ba nke wụ na ewetụga ihe ndị a na-aghatagharị ihe gbasara Mazi Nnamdi Kanu na nga ọnọ ga na-ekwu everywhere and nga Mazi Kanu nọkọtakwa ọ ihe ọ kwesị igide na-eme freedom fighting igide aga nga every time ọ ga nga na-eti wepụta a ga-eme wepụta ya agbara aka Biafra lowe ajụ ka nna ajụ ọwụ ga nga ogbe ewepụtakwa ya apụtakwa gbala obodo oyibo ka na-eti mkpu Biafra no nga ahụ ọ nọ sef achị wepụta ya asị mba tinye Biafra ọ ihe Mandela mere. Ọtụtụ oge ka akpọpụtara Mandela kwe ya nkwa elu kwe nkwa ala like 3 times ya ajụ. So maka ndị na-asị release Mazi Nnamdi Kanu no ihe anyị ga na-epushi osisi nye anyị Biafra enyezi anyị dị Biafra anyị lawazie akwa ga-akpọpụta ya maka mgbe ihe niile bi mgbe akpọpụtara Mandela kwe ha nkwa na ihe maka ihe ha na-alụwo ndị abịazie na-achị ha be ha achịcha ga-enwe free and fair election and ama na black ka ọ ihe ndị South Africa na-ana and Mandela ji apụta. Okay, it's not enough ịmapụta gị ịsa ya na-adọ Biafra emụgba ha aka ọtọrọ nke then etizi enyi nga ị ga-anọzi put weze pressure ka ị wee nyezi anyị dị Biafra anaghị ekwusite okwu inye anyị Biafra ihe a na-ekwu okwu ya pụta bịa ma ewezie gị. Anụkwa m ka ọ nọ na nga ihe ewuche ihe gbara m ume m ji na-alụ ihe m na-alụ si ọnwụ na nwa amadi a kwechiri gịnị ka m rụrụ ndụ eme ụnụ chere ihe m gaa n'ụlọ dị izi ọnụ ọmaghị n'ọnụ mmiri okwu ya ka ọtụtụ n'ime ya ụta anyị jiri akwụkwọ ndị amị n'ihe ha gbagbuo ha nọrọ maka ọ gwa ya Dele Momodu mere ya interview jụọ ya si owu ụjọ nwa na-aja ya sị ha na I'm already a dead man because I will follow here na-eme all this emotional blackmail will not work. Anyị ma ihe ọ ka dị ndụ thank God enwe n'ọtụtụ ụmụ nwaanyị liri ụmụ ha ọ ihe the struggle bụ na-abịa. So Mazi Nnamdi Kanu ọwa dịrị mkpụkpọ ya echi ugbu a na ajọ ọsọ hapụ ya akụrụ akpa alụwe pụtakwa na-etikwe ya na-emere anyị Biafra mba. So that is why ọ ga-need ịhazi otu a ka e were ofe ụlọ ọchị pụta maka ọ na-apụta ọ ga-eji Biafra pụta ọ na-apụta ga-aga cheke ndị ma nke ndị India ga-aga cheke ndị zọrọ nwere onwe and ọ gwa anyị so ọ ga-awụ peaceful nke a na ya na ụmụnne ya si n'azụ buru egbe onye ọ na-aga gbagbue onye complain na-aga kidnap now ihe ahụ nyere room ndị ọjọọ abata anya achọ ya maka na jumi nọ naanị ndị ESN nọ mgbe ahụ ndị amị bata ihe mere n'ụlọ agidere eme ka ESN nọ n'ụlọ anyị nwebedesa anyị pụtara bifo hụ foto ha nga nọ n'ọhịa na-asa elekwe nke ha na-eme buru egbe n'ihi anyị
na threaten federal government. O mebede. Man ihe anyị mawo from 2020 to 2021 tupu ejide Mazi Nnamdi Kanu akọdebewere akụkọ Fulani n'ala Igbo. Unu watch from 2015 Buhari take over na agbadata 2017 ebi. Man immediately after from that thing, ana m follow ya. I know debe akụkọ. Ana m anụ ihe mma ha na-eme mapa afọ me ya kwuo na ha achọla ha ndị Fulani ebe achọ. I was thinking no, they are joking. Maka awụrụ m onye ga-eme ije ọsụkwu okwu m ga-eme kwete. Ama m na ashị nọ. So mana mgbe o doziri m anya na ihe ndị a na-ekwu wee eziokwu. Wozi mgbe aka kpaziri Mazi ebidozie aso enwe na Biafra Liberation Army. Kama Biafra Liberation Army no ga-enye aka. Ya rụzie ha na-egbuchichi. Simon Ekpa na ọdị a na-enye ọda. Anyị ma ihe o kwuchi n'ọnụ unless no didi tisele. Ma ndị ọ threaten, ma ndị eze egburu egbe asị na eze na eze a compromise aga gbue. From 2015 to 2021 anyị nọga ihe gbasara IPOB. O leta ka m na-asọ ebe 2012. Mnoga IPOB. There has never been a time I threatened any eze. Ọ ka autopilot pụtara. Ka ebidoro. Ama m ndị eze ole egburu. Ama m ndị commander IPOB ole egburu. Anyị na-anọ n'ọndụ ụtọ because ekwere aka carpet. Ego ha buru ha ji wee social some of members ndị ESN mmadụ dịka Gentle Dia and the rest of them. Ebe ka she put the money. Ebe ka she wanted the money. And when other informations aka debe. Mana ọ ka anyị na-aga n'ubi. Ka ji n'aka. Ka anyị lakwa na ndụ Mandela. Maka na Mazi Nnamdi Kanu ifo egbukwu anyị has to ga-ekuli gwa anyị nke na-eme eme. Agụwada atụ ụjọ ekwu ya. Asọkata eze anya. Biko ịgbagote ebe a gị tinye na mute. Asọkata eze anya. Ekpere ekete n'ihu gwa ya okwu. Ndị niile hụrụ ogbe a na-alụziri ya ọgụ ndị autopilot. Ndị autopilot. Wụzi ndị otu ya na-ekwuru ya okwu. I need the answers. Okay? Then ka anyị gawakwa na leaders ndị nke ewepụ. Jacob Zuma ewepụ ya na 2024 for campaigning for a rival party. We are still claiming ANC membership. So onye isi ha baga na kampụ onye ọzọ. Unu le anya now. Ụmụnne Mazi Nnamdi Kanu ekirietala a parallel group. Create kwa parallel radio ọ gbara nkịtị. So in as much as amaham constitution ndị IPOB mere ha ji kagba nkịtị n'ụdị ihe. Because ha mezie ha may amend their constitution. No ihe ọ kwesịrị na otu dị ụta for ANC to survive from 2012 to 1990. He released Mandela Wafole. IPOB is just under 15 years. Okay? So, o question na unu na-aga ihe na-apụtashi. Unu na-eme amend the constitution. So, unu na-enwere anywhere, enwere so much power on the president, on the leader. Unu ga-elere anya hụ ihe o mere mee ya amend. Asụm chụpụ onye ọbụla. And eji mmadụ n'aka ama iwu. Enwedị ihe ọbụla Mazi Nnamdi Kanu mere ugbu a unu ga-enwe anything unu ga-eje jide ya ma ọ unu na-enwebe ya mana unu correct ya. Unu hazie your concern any other further step o take ga-ejide ya. Ofe onye ama nkarị an organization like this ọra mmadụ nwe. Now, another person I will pro Julius Malema. Julius Malema we youth leader and the ANC. My name is expel
for bringing the party into disrepute and sowing seed of discord. Ekweshigo with the seed of discord, Niheni Lumunne Mazi Nnamdi Kanu'S name. I'm disappointed na ndị IPOB emebeghị spell Mazi Kalu Ntakalu. Ekwesịghị ime ya spell because this seed of discord not everywhere now. Onye nwa soro ya n'ihe niile na-eme na IPOB and ya ka m ji wee na-ekene ndị DOS for their doggedness. Yes. Ndewo biko tie na mute nna m. Na ọ bụrụ na this DOS nwere ike ịchịkọnata IPOB maka adọsara IPOB adọsara. Ha kwechiri shoro na enwede any amount ha nara. And then mgbe m hụrụ one of ụmụaka na-akwụgharị na social media na-ekwu eti Chinasa Nwuru wee play voice ebe posi ma ọ wee ha bịa ụgba ha kọtụrụ otu ya na voice m were gị mee nonsense black ya ma na ndị mmadụ akaghala level ahụ ebe Chinasa na-ekwu na Dave Umahi kwụrụ one of the DOS members na ọwụdụ ya nwa ka enye ya $500,000 pịa ya na calculator ka offer mmadụ ya ajụ. So o shoro na most of ndị si na IPOB mapụche n'autopilot ọzụzụ ka a zụrụ ha. Unu ga-ekwetere m na ndị ha na ndị IPOB na-alụ ọgụ awụdụ ma cheke nga Iran so sponsor Iran wụ nke anyị ma even Turkey so sponsor plus Nigeria cheke ego na-enwecha ndị a ga-enye $1 billion. Cheke onye kwere nkwa $500,000. Ọkwa ma na ọgide erigbuli mana atọ nụrụ ya down. Ya ka m ji asụ unu ndị Igbo ọ bụrụ na ị na-ebe a na ị chọrọ ka Biafra bịa ị hụrụ ndị nke anyị dị shọ na that moment ike gwụrụ ha ike ekwechighị ịgwa ha dị frustrated ha ga-anachiri ego larịchie ha ka a ga-ejidesi ike. Mazi Nnamdi Kanu'S too for now o mebeghị any deal with the federal government a ga-ejidesi ike mana ihe ndị ọzọ na-aga n'akụkụ anyị dị ka ọ pụta wepụ onwe ya na esa aghọrịzi na mmadụ atọwa ụtọ sụ wepụ aghụghọ agwawa nshi anya anaghị eti ya ose. Mazi Nnamdi Kanu'S agwawa nshi anya anaghị eti ya ose. So ọ ga-apụta gwa anyị ihe ya na ndị autopilot na Ngozi Orabaeze ji na ndị Igbo ewetụga ndị ahụ na-eso ha they have a right na ndị Igbo aga agbaghara nata Simon Ekpa na ndị otu ya ihe ha mere n'ala Igbo for 4 years chụchụcha niile n'ala Igbo ada ala ụlọ ala enweda ahụhụ m na-ata ahụ to wepụta eziokwu ndị mmadụ ji wee kwechi na-eti every time m gara redio m na-eti anyị ga-eji na ụjọ daa na-enwe niile anyị ga-agba ọsọ be anyị let's go and defend it. Emekata m ihe were abalị 9 PM zọọ tomato zọọ ụgụ zụcha ihe wee gaa na Kurokwe chọrọ ụmụ nwaanyị wee gaa anyị tọọ Imo steeti n'ime abalị for you to know how desperate m dị ka anyị chọpụta ihe na-emenụ. Ọ Simon Ekpa I could have been killed that night. Anyị pụtara hụ ndị ebube agha ha na-akparị ndị mmadụ anyị na-ele ha na-ayọ ha biko anyị ma ego ọla anyị kwa ịpụta hala nga ahụ every night ọkụ hala 9 ịpụta na checkpoint ndị ebube agha ma eji ha bụ mkpeshi ndị mba mmiri 10,000 naira ọ ihe anyị ji gafe anyị na-enye ha nke ewu isi awọ omemma na-aga ọlụ. Yes enwere nga ha na-anọ sọ mgbe ama ahụ obodo ahụ ya ka ime itere then gị na-agbagozi ihe ala ịpụta ha ala na usoro ngasị na-akọla ma ndị amị iji ego gbara onwe ọ ihe ha mere anyị n'ala Igbo. Demonize IPOB wụrụ ndị na-akwado ndị na-eso ha na-eche nche anyị need rebuild another army while enwene nke nọ ground ọnwụ na ha dị honest ya ka anyị ji etisi ụnụ si ụnụ na-ala no problem ụnụ wu
autopilot wepụ na aha ụnụ wepụ na aha Mazi Nnamdi Kanu or rather Mazi Nnamdi Kanu pụta bịa gwa anyị gwa ha akpọzina ya afa ka anyị mara nke na-eme eme maka ụmụnne ya na-eme ihe a na ihe anyị nọkwa na-akpọ ụmụnne ya ọnụ ya agba nkịtị ka anyị mara na ihe ka anyị mara ma enwe onye nọ n'ime ọhịa na-egbu pụta n'ụzọ na-ajụ onye na-egbu ka anyị marakwa na nwanne nọ n'ụzọ na-agba egwu enwe onye nọ n'ime ọhịa na-akụrụ ya dị egwu ihe a wee eziokwu a na-aga ekwu mana a ga-ekwu orule mgbe a ga-ekwu ya Mazi Nnamdi Kanu pụta bịa gwa ihe na Simon Ekpe na Ngozi Ọrabeeze na-aga anyị amara na ụmụnne ya maka ebumnobi ihe m na-echewu na Mazi Kanu hụrụ ụdị ego Mazi Nnamdi Kanu na control and I hope na ndị DOS na ndị IPOB eme na amend na-aga ha na-enye onye isi ha so power to control money maka na ebe ahụ onye ihe dị n'ego anya ukwu dị n'ego ka Kanu maka na asị na Kanu according to Lolo Uchechi ga-eme Kanu na Kanu na work with nne nna ya so ya na-supervise nne nna ya so ọ ma everything so ụdị ego ahụ ka ọ hụrụ o ji ree nwanne ya okay so kedu ihe kpatara o ji wụrụ Mazi Nnamdi Kanu dị so in charge of money anyị nwere director of finance ebe anyị na-eme ego anyị approve n'ihe ọbụla anyị na-eme ewu na executive meeting anyị agbakọ nke anyị mere approve eme nke a na-eme ha even ma mgbe anyị mere admin officer employee ọ n'ime na data executive ka a nọ mee ya approve kweta ego ole a ga-eji a ga na-akwụ ya kweta ihe ndị a ga-atụchi eme ya sign so ahụrụ m ya carelessness upon na timber and caliber on IPOB. How come ofu onye na manage the affairs of IPOB unu hụ na ebe o tiri unu the love of money? Okay, so then nwanne nwoke ahụ ụdị grip nwanne nwoke nwere na IPOB ọ chọọ ka o mepee nke ha ji wee tozie ya na nga kejie ya wee nwee ike ijikwa aha ya build a parallel group. Onye na-aghọta dị ya n'ụdị a ma na-enwe ha echiche and eji m ohere na-ekene ndị DOS for standing firm and tall. Ghọta na-enwe ndị nwụrụ n'ihe a na-ekene unu ka unu si get disappoint ndị Igbo wee na-ekpu Igbo niile ọ bụrụ na ị na ebe a ka na-echichigharị ka na-akọgheri mana enwe nke ị na-ekete isoghị na ndị isi zuzuru buru akpa mba na IPOB ọwụ na ị kachọrọ Biafra ofe onye adakọ ka anyị na-aga n'ihu. Ekwela m maka Julius Malema then enwere law ndị ANC nwere that law ha kpọ ya step aside. Enwe onye na-akpọ mma na-akpọta ha nwoke a Mile M-I-L-E. Ọ sị na this step aside law, listen, which forces leaders, get ntị, go and Google it. Ndị na-agba ọnụ kpakpakpa before na-apụta akwa mgbara na ihe ọbụla unu kwa ị ga na-agba touch. Ọnụ nwa bubutere Mandela na ANC anyị na-agba touch and anyị ka ga-agba touch more. Ihe a otu ha siri mee ha ji wee win and ha nọrọ n'ọgbọ almost more than 70-80 years 70 something years ka ndị ANC ekwu n'ọgbọ wee nweta ihe ha chọrọ. Unu ka nọkwa less than 15 years so akpọ bebi nsa akpọ but unu settle in this 15 years unu supersede unu break record, superseded the record of ANC, which means all not together with eziokwu nke na aga eru this 70 something years because unu na ihe anyị nọ na ihe nọ na ihe about digital age. Unu na mba niile South Africa with few places and ha nwere limited access to media. Then they step aside. Which forces leaders,
onye so asị ya ga-check ya ga-agba touch. Step aside, which forces leaders to vacate their positions if there are formally charges with corruption or serious crimes. The ANC don't tolerate corruption. So you would only I find that again one thing, you step aside. IPOB because men are meant. Ni here we woni le ka na ekwu maka ihe a. Dịka m na-agwa Igbo niile anyị agaghị abụ ọnụma ejikwa eri ego awụrụ taa ka eriwere ego. Mana sị mezie ya emezie ọya ka anyị na-eme ugbu a. Tii n'olu, tii n'ọnụ, ngonu ha aga meeting na ngonu ha rụ ndị iche. Sị mezie ya emezie mana tụwakwa ego gị. Otu isi emebu donation mbụ mesie ya ike ka akwụnwazi edo to ka ọ dị strong. Then they raise laws kechie ya nke bụ na ofu onye isi agaghị eme ihe na-eme ụgba dị proper, ihe na-eme ụgba dị normal. Mazi Nnamdi Kanu ekwana ihe ụlọọkwa mee ụlọ mere ọwụ ya riri ego kama na ọ dị careless. Probably ngo na-emenụ ka ọ wụrụ ya ọ trust n'onwe ka ọ wụrụ ya na-ejide money. Tigenu nwanne ya o believe na butu nwanne ya na ya dị safe. Ịhụnanya ya. So ka amụrụ from ihe ọma agaghị asị ka agbala ka amụrụ from mistake ahụ wee hazizie ya. Iwuru onye IPOB na-akpọ ọnụma biko onye ọbụla ote ndị Jehovah Witness na-ebu Bible agagharị na-eme evangelism. Ibi na America bụrụ akpa ngawa evangelism gwawa ndị otu unu tuchiata azụ ka ebiudukwuo ya into a formidable force. Gị bi na Germany become an evangelist. Ọkwa anyị na-eso ha ebuso ụzọ na arụ chọọchị ka ngala ha. Ọrụzie ihe nke ya ịkpọ ọnụma. Ugbole ka ndị Christian Mother, ndị CWO president na ndị MO president na-eri ego chọọchị. Ọnụ ọbụla gana. Onye bịa ya rie eke, ọ nọcha na-agakwa chọọchị. Ụlọ na baza unu wure millions na-aga baza. Ọ nọka na akwụkwọ tithe. Mana nke a na-awụzi nke anyị, awụchara m ihe ọbụla wụ ihe anyị gbakọ akpọrọ ọnụma. Because enwere ihe anyị ji onwe anyị kpọrọ. So ọ bụrụ na ịwụ onye IPOB, it is time for you to reconcile. Bụrụ na akpa ụnụ na-aganụ na-agwa na ụmụnne ụnụ ka anyị lowenu kwechiri onye ụnụ ga na-eme na right now. So that onye ọbụla ka na-akọ pụta ya asị Chika ada asatụ ha okwu anyị mara n'ebe ha nọ. So ihe unu ga-eme ugbu a na-awụ ignore them, bido no build way back. Anyị kwụ unu n'azụ. Anyị agbala touch na DOS for now. Amakwa m maka echi unless me enwe kesi ezom na ahụbe. For now, for them to stand this test of time, kwụ unu ha n'azụ tụwa na ego nyewuru unu ha aka na ihe ịhụ na-ekwo na lekpe Benue le Enugu na-ekwo ka ngala ha. O shoro na ha na-arụ ọrụ. O shoro na ndị ESN na-arụ ọrụ. Biko na-enye na ha ezigbo nkwado. Ọkachasị ndị nọ na diaspora, ndị nọ na Lagos, ndị nọ ebe dị iche iche. Ọ bụrụ na ị nọbụtala anya ụdị m si dị convinced na obodo otu m si dị convinced before. Adị m convinced now. For mmụọ ebe na-ekwu ọtụtụ ihe ụnụ mana ama m ihe ọwụ nyere m. Mana ọ bụrụ na Mazi Nnamdi Kanu nọ na nga, enwe ụmụazị nọ na nga, enwere ndị nwụrụ anwụ, gịnị ka m rụrụ ndị eme? Ọ na m ga-enye aka save for the future of ụmụ mmụọ n'ala Igbo. So anyị ekwuole maka step aside. So biko Ipob leadership take note. Maka ya chọdụkwa echi ọha esikekwa na-atụ ego a na-atụ kwechiri akọwakwara anyị agbakwa nwanne na nnefe. And ụnụ ga-amakwa iwu onye ọbụla wu a leader nwe ụdị position ị ga-eme nwanne ya agaghị hold any position na IPOB. Ọ ga-awe a member. Position ọ ga-ehe nwere ike ihold ụmụ kirikiri position. Onye ga-achọ ya wụla a leader ọwụrụ by force. Onye ọla anya ọnụ Catholic ọwụrụ by force ọwụrụ onye ọbụla ga-awụ fada. Ị ga-achọ echelu nwanyị you need this father. Echelu nwanyị you need this brother. Echelu nwanyị you need this sister. So ọwụrụ by force
you know. So awo ụnụ makwa n'iwu a ga-ama iwu ga-enye mmadụ nsogbu a ga-enweta ebe a na-aga. For me self ota m wo ihe a ụmụnne m ruru ma ha na-akwado mana enwere nke m kwesị even ikpite gị wụọ a floor member because opute mgbe ahụ ahụ na ọ dị potential asị ka enye ihe ị ga-ahụ ndị ga-asọ maka onwe nwanne you avoid certain things please mute yourself biko. So ọzọ wụ na Mandela mgbe ọ na-abịa nwa stop Mandela mgbe ọ nọ na prison Mandela's life in prison he was in prison. Mandela gara nga na 1962. Lee ihe Mandela kwuru na nga which is also similar to ihe Mazi Nnamdi Kanu kwuru. He stated that he was ready to die for a free South Africa and he spent 27 years. Here with the same ihe Mazi Nnamdi Kanu. The last time we got caught, voice your raise, Rossi, because I am fighting for the freedom of my people, I will not leave prison without Biafra. Ihe m ji na-ekwu ihe a maka ndị na-agbagharị maka mpụta ọwụ ọnụ gbarịgide ọpụta gịnị mezie Biafra nwa. Onye ka m ji na-ekwu sị ihe a na-adọrishi ọ na-achọbedo ka ọ pụta. Onye ọbụla ga-ahiwe otu ọzọ were foto Nnamdi Kanu gbakwenye gị ya n'akụkụ na-awụdo IPOB ịlaiki Mazi Nnamdi Kanu kwere abaga IPOB n'ebe a nyezi aka amamihe gị niile ha gị na ọba anya aka gị na-eme na Mazi Nnamdi Kanu the only leader of the indigenous people of Biafra. IPOB as an organization is there. Mazi Nnamdi Kanu is the only leader. Nọ na hụkwa arụrụ ala. Nọ na hụkwa ahụ. Na sochipụzie IPOB. Mazi Nnamdi Kanu wuruzie leader. Ha gbuo ọkwara ịsọsọ na Mazi Nnamdi Kanu Simon Ekpa ya kwuwe okwu ya aghara ike na anwụ kirietara ya amị na agbagbusi anyị. So uchu nọ na agwụnụ na asị Simon Ekpa na outside. Mgbe hụ otu confusion everywhere ọwụ na ndị IPOB ejide ike ya ga pakpuo na nga dọwa isi onwe ha ihe ewucha yes ndị IPOB ga-eji na-epushi maka Mazi Nnamdi Kanu ịpụta na Biafra because of course ọ na-apụta ọ ga-eji Biafra pụta. That's the deal. Okay? Ọ na-apụta ọ ga-eji Biafra because ọwụ na Ngozi Orabaeze hụrụ Mazi Nnamdi Kanu n'anya ụdị ihe a m nọ eme asị mọda ka ọ ga-anọkwa n'akụkụ na-etigo olu maka ihe a chọwa onye gbugbe achọrọ onye gbugbe ka ọ gaba agaba ya nọrọ nga ahụ na-akọgheri na-egbuchi ụmụ ndị mmadụ n'ụlọ. Ọkwa anụkwa m ka Ikenga Uriagụ na-ekwu amadị m ma ọwụ nne ma ọwụ achọ ọ ga-agbakwata ọcha ebe ahụ na ọ nyere ọda enwe gbọmbọ ya agbagbu na ọ ya nyere ọda agbagbudo abụọ nwa mmadụ ibie amadị m ma ọwụ echekwu ma ọwụ achọ ọkwa Ikenga yes na Ikenga Uriagụ kwuru ya kpọọ dị bọọlụ aha kọcha na ọ ya nyere ọda and enwekwa okwu kpọọ ma ha enwe otu ochi bụba ego okwu mgbana ya na-ele ya wụ nwere onwe ga chịchị ụmụ nke njebe na Amerịka chịchị ụmụ ndị mmadụ wujuo n'ọhịa na-eme ma kidnapping ma ihe ọsọ gị na-eme. So ya ka eji esi gị na ihe ngwa nọ na data autopilot maka ị nọ na nga ahụ nọ na social media na-ataịpụ ihe ịmadụ ihe a na-eme asị gị na agaghị enweta without force. Kemgbe 5 years unu menwere force gịnị ka unu metebere ndị amị ka pụchikwere ụzọ everywhere before gị si Imo State ruo Enugu gị nweta 30 checkpoints. Ele ihe unu megoro to stop ordinary checkpoint unu stop ya weze mgbe a ga-abịa gbawa egbe dide abara na eko ụtụtụ ndị ọsọ ihite ọkwa na abana gbawa eko ụtụtụ ọka ebe eko amị unu nọzi ordinary asarị dịka bụ pata n'ala Igbo dị proud na-ekwu ya ọ na-achọdebeghị ya ndị ogbu unu nwere amị one man
pụta tret n'Igbo niile pụta kwuo ntakwu imo gosi anyị na ọ nwere ọrụ ga ọ na-achalenji nwe ebe aga ọ ga n'ime ọhịa ujisi ụmụazị na-emere nwe organ harvest na-emere kidnapping. Enwere ndị na-ebe a na-aghọtadị ihe na-eme na-eso ha ọwụ na ịchọ truly ihe o jizi wụrụ mgbe Mazi Nnamdi Kanu bara na nga ka ha ga-abịa fọm nke ha. Ndị ANC never formed nothing from 2012 one party. Onye isi mehie anwara na onye isi enwe otu ochie ya ndị ọcha na-eme ihe awepụ. They don't tolerate. So ndị IPOB unu ga-emechi constitution na ụlọ ahụ. Ihe anyị na-edowu IPOB. Anybody that is capable can wear the shoe of the leader. Ọ na-achọghị ịnụ nke abụta eziokwu. So ihe unu na-achọ ịgwa anyị wa achọzie Mazi Nnamdi Kanu ahụhụ chọọchị gbasa disband no IPOB anyị lachicha. What an insult! Without ndị niile anụ ya n'akụkụ ụgbọ na-abịa uduru ya, nna anyị ọ ga-ebi udu nwa ya? Oh, emene ya an icon. Ọ pụtakwa ya akụkụ ogele esonwekwe because ọ nna anyị ga-enweta Biafra. That's an insult. Ana m respect Mazi Nnamdi Kanu ihe a wee eziokwu gba ọtọ ka a ga-ekwu otele eti ọ n'ebe ya dị ka otuto ekpekpe aka were eti ọ n'ebe a ya maka ngenezi. No, ya pụtakwa ya ebe ọkụ. Igbo niile m ga-eme voice note tụsaa ya all over the place. Igbo niile na itekwe ife anya n'ọkwa na mmiri ncha aba anya na mmiri ncha aba anya. Yes. Now, I will read it again. He was imprisoned in 1966 and he stated that he was ready to die for a free South Africa. He spent 27 years in prison, where he became the face of the struggle. Kedu ka Mazi Nnamdi Kanu ji wuru the face of this struggle? Mazi Nnamdi Kanu became the face of this struggle mgbe ọ gara prison. Kedu ndị ka gị ịgba anyị ji wee n'olu ya? Onye kọrọ ịgba m ji wee nụ fell in love with Uchemefo. From 2012 enwe onye Mazi Nnamdi Kanu. From 2013 enwe onye Mazi Nnamdi Kanu. Until eme ya arrest. Asị mgbe ahụ emere ya arrest. Ọwụ nọ ka kịta emezi ya arrest enwere onye na-atụpụ ọnụ. Kịta na ama m ihe ya na ndị no ihe ụmụnne ya na-eme. Eziokwu m niile ọ ga last 2016. Ọkwari mgbe ahụ ka protest all over the world. Pụta hụ ebe ụmụ Igbo shekpuru ala na-ebe na-ekwu ukwe ebegide nne ha na-ebe akwa. All over the world ha amanya ya. Without them, that pressure ka eji wee release Mazi Nnamdi. Gị pụtazi sọ nna na nwezi ihe niile. Ihe na-ewute m na ọtụtụ ndị ji iwelakpuo, which is stupidity, kwa ọnụma. Mba, you ga-emenwu niile rally around, build your back. That is why mgbe m ga Abuja m na-aji ele na ndị IPOB na ịnụwa na ahụ enwe ebe ka ha nọ. Ụmụnne ya kpọrọ m ka ha were my platform. Oh yeah, when you hear everybody has a price. No, my price is truth. You just have to joke against them. You just have and corruption. That is ndong vam. And all kwaya mere chike doesn't do any respect and that because I'm not here offer me. And when them women no one place innovation committee chairman. Madam see here jinya miawo. Na ihe agafere na m ga abụọ ha were tije na m ga ka e were mechie m na amamole ntuzo na-arụ ọrụ. Nwoke ọ na-akwecha onye ọbụla nkwa. A na-echezo onye ga-abịa ekwe m nkwa ụjọ na-atọ onye ọbụla. Ha bụrụ m bụkwere local government chairman. Nga ka m nọzi wee sị m na esetụlọla onye ọbụla ya afọ Madam Pinto. Umeelepụ m. Ya so, asị nwoke na-arụ ihe na ugbu a na-awụ na onye na-egbu mmadụ. Mgbe ọ nwetara na onye ọbụla kpụ ya gbuo m. Na mpụta gba aka n'isi chiwe n'ime ahịa nga a na-enye m ọrụ ha disband
Renovation Committee ha nwanne m nwa fence gbofuru ịrụkwụrụ ọrụ owo tọwụ. So Chike dozie m na Chinasa nwụrụ and the rest of them ekwedo nzụta. Ha were blackmail so ụmụaka ha kwechirikwe. So ọ bụrụ na ịwụ onye IPOB ihe niile ahụ emere mgbe nsomenya nwanne kulie na ga-apịachasị nwanne ya push we na a ga-enweta. Yes, a ga-enweta. Mgbe release Mandela from prison wu na 1990, following intense local and international pressure. Kedu ndị bigger the local and international pressure? His people, the NCNC, ndị nọ n'ụlọ na ndị nọ n'obodo oyibo, which is exactly ihe IPOB na-eme, mana ha nọ in unity. So biko odozi akụ Ngozi Orabaeze enwe nke ị na-eme wepụ ọnụ na IPOB na Mazi Nnamdi Kanu. Ihe blackmail ka ị na-eme. Ị nwere otu nke gị ahụbedị m otu anyị achọrọ onye na-awụ the leader of the whole ndị Igbo. Ọ mkparị anyị nwere ọha na eze ma ha na-eme ọfụma ma ha anaghị eme ọfụma. That's the apex body for now. Okay, anyị nwere nzukọ ụmụnna, anyị nwere Igbo Women Assembly. Enwedo onye mere Mazi Nnamdi Kanu wu onye isi ndị IPOB. So quit that your blackmail. Iwu onye isi ndị autopilot, stay there. Otowe pilot wa gị na ndị ele aha Liberation Army gị, be proud. Maka ị na-akpọ Mazi Nnamdi Kanu aha ụwa niile ma IPOB, ndị na-akpọkarị ya IPOB ụnọ na-arụ ala eche a na-akpọ ha. This is exactly what you did. I knew what it took me mpụta every time mgbaga m na-eji ndị Igbo ọdụkwa na IPOB na onye ọbụla pụtara na ụnụ chi nweta ndị na-eme ihe a, onye ọbụla pụtara nso ọnụ na IPOB jide na eme ọnụ ya aka John ya otu o ji wụrụ ndị IPOB. I knew what I passed through. Unu eriele nke Buhari dị careless, Tinubu dị careless. Before unu na-enweta pin, unu ga-eprove ya. Mana anyị agaghị ekwe. Ndị Igbo anyị awụdo ndị iberibe and ihe ọ ga-eme anyị Igbo na ya ka m ji adọ aka na ntị onye ọbụla bụ onye Igbo biko ndị autopilot so m tọrọ ha ego ọkwa ha azụrala unu private jet fighter jet unu ọhụ na ọkwa ha zụrụ na ammo tank unu ọhụ na paspọtụ emere unu ebe ka unu jigoro paspọtụ unu ga ID card nwa isi ụjọ ndị atụ nwere ID card alọta na Nigeria kpekpa ya n'aka okwu ejiri pụta dị eme nweta that ID card na ka iwe lọta labụ na again ịmara na ọwụdụ wayo ka emega unu. So ọ bụrụ na ị kwetere n'ihe a na-eme ma mee mistake n'ihe a na ha akpụ eri blackmail a na ihe ọnụ na-atọ ha bịrịbịrịbịrịbịrị onye kọmanda anda nọ na bụ onye ọzọ ala agha na-alụkwa ya n'ala ya n'ụlọ unu ọpụada Abuja ọkwa Amerịka mee ha nọ na be ha tọrọ ndị Iraq mezara ndị Iraq nọ na be ha tụkwụrụ. Ị hụrụ ka ndị Iraq dọrọ na Amerịka dọpụta ebe ha gbalazie Congo na oje na Congo na-enye instruction while ewere ndị amị gha na street na iro niile everywhere so ebe format ige ndị amị bụ na itofe nwaanyị na-esi ofe ndị amị akwụ ndị a ọhịa ọfọrọ Nigerian gọọmenti is spread ndị amị ndị nwanne sị ha wụ Liberation Army ya ahụdụ ha ndị ọsụhite ọkwa alabere taa yet anyị nwere Liberation Army ruo taa then ndị ọsụhite ọkwa na-akpọzi ndị IPO ndị ESN gọọmenti na-akpọ ndị ESN hapụzie ndị na-apụtakwa na-ekwu okwu ụnọ ọghọtaghị ihe megede ndị Azịa ndị Ọsụmohu ndị Lilu ebe ka ndị amị ụnụ nọ ndị mmadụ ada ajụtụkwa question jos apụtaghala kwuo Nnamdi Kanu jụọ nlilira ụnụ ghara ha Nnamdi Kanu ụnna ndị wee gecha ntị ka ekwucha na ihe eji ekpọ ya ụta m na-ekwu ugbu a na ọ pụtaghala ugbu a na ha gecha m ntị ugbu a na ha screenshot
ina hala nge ekwu okwu maka Nnamdi Kanu lego onye fabrika ma ị ga-asị oke ka m gada na peji nwaanyị anọ n'ihe nwaanyị a kwu bifọ m na-react until unu ebido na-ajụma ma na-ekwu ụmụ nwaanyị gụrụ ya na-egwu sị jụma kwa jụma ma kwuruwe jụma kwa jụma tupu ị na-ekweta ihe ekwu asala gị na mmadụ kwuru ihe ọkwa n'efere mba ụwa chọwa ebe e kwuru ya ike maa ya ọ ihe m na-eme onye kwughala nnu ya m ga-agema ya egema were ihe m chọrọ so mgbe e jiri release Mandela na 1990 after 27 years Mazi Nnamdi Kanu ka nọrọ 5 years and ọ gwara anyị sị na ya agada apụta there without Biafra and ọkwa ihe ọ ga-awụ so ma isi hụrụ ya n'anya anyị agaghị enweta nwe ya divided house ga-emezi ndị iro okpute so ga-abanye na IPOB okay aha ada anyị aha mma ha na-ebutere anyị ndị na-enye anyị nsogbu biko onye ọbụla batara nga nye ha m ga-ewepụkwago so ndị m na-agwa okwu awụdụ ndị nọ Chineke ga-ete care of them Chukwu ga-ara ata ha ndị anyị na-agwa okwu bụ ndị genuinely n'ala obi gị ịchọrọ ka ihe abịa ụzọ katekwara aka ahụ ndị South Africa bidoro lụwa ọgụ nke ha na 1912 lọga ruo na 1962 which is close to almost 40 years before Mandela aba na nga Mandela nọkwa na nga ọdụkwa nna Mandela nọ na nga ma ndị otu ha kwa nọchi na nga cool down chikwe nga kwado ya another 27 years so ụzọ katekwara aka ọnwụ na only 5 years ka a na-ekewasị mgbe ọ na-eruwe 15 years mgbe na the civil war n'ala Igbo ngozi ọraba eze buru bọmbụ ebe a ndị a buru ọ ga-enwe isi ka achọ m ka unu ghọta the implication of ihe that woman na Simon Ekpa na-eme na ihe ahụ gowon kwuru ha enwetago ya ọ wụzi anyị nwa bụ ndị Igbo sonye ha ma ọ tụpụrụ ha ọnụ once anyị pasahara ha ị ga na-atụrụ ha ego then ndị ahụ chọrọ inye ha ọrụ hụ na ọrụ ha chọrọ inye ha na ha agaghị arụli ya ha abakada ọkwa ebe okwu a na-aga so ya wee wụrụ tọọchị m gbara so m ga-emepe lan aka ga m ga-eme ihe gbasara ANC ma otu ndị n'obodo oyibo ndị gbalara na exile how they operated m ga-ekwu maka ọsị ya gọọmenti in exile anyị ga-agba tọọchị otu ha si ma operate na exile then gbakwa touch how Mandela failed na otu o ji relate to ndị ANC while ọ nọ na prison so ihe ahụ touch anyị gbara taa in conclusion wee na-asị na ndị hụrụ Mazi Nnamdi Kanu n'anya ga-agwa ya na anyị si ya pụta bịa disassociate onwe ya from autopilot na ha adịghị anya ahụ mma na ha agbukpọ ndị mmadụ egbukpọ n'ụlọ and na anyị chọpụtara na ha wụọ ndị iro fọmụrụ ha anyị nwechara ọtụtụ ihe agụnyere ha aha and lawyer ya pụtara kwuo na no disciple we need him to come out nọpụtazie kwuo ya anyị sha ya anyị papa wado nna n'ụnụ nwee movement now o metụla oke metụ ngwuru metụ ogini activities unu emetụla enwedo family na-enweghị ha ga-akọ di himself gbara ọsọ for almost 3 years ọ mụ iwe onye kwechiri n'elu the man metazi chefukwuwa himself the man metazi chefukwuwa m just getting ready for anything ọ lọtara ụlọ ụmụnne dị m ọtụtụ n'ime ụmụnne m ọtụtụ ndị mmadụ alọtaghị ụlọ ọnwụdị iwu na mmadụ ga-anwụ anwụ dị trauma ndị ụmụ ha chọrọ ịlụ dị kee ha n'okpe ịma anyị agbakọbedo ihe mere anyị na ha nọ na mba dị iche iche kee ụmụ ha ndị nwụọ ajara aja abịa kpọpụ ala tie ha onye ọbụla gbofuchi so anyị achọghị ụdị ihe ahụ again so and anyị chọrọ ka ọ ngụ ịpụta ha alụ ugbu a wụọ nọ ndị autopilot n'iso nwe ha adịghị fable out then aha ha na-akpọ gị
ka na-eme a na-ekwu na IPOB na-eme ihe na-eme aha ha na ka na-akpọ gị na iwu onye maka onye ọbụla mana iwu onye isi ndị IPOB so ihe wụzi anyị na-eche na aghụghọ abana na dịtịn so nna bịa butere m otu a so the TikTok line is open now. This is much better. Okay, yeah, I think this is much better. Line now is open now. Ọkwụna mana awụkwa m onye arịrịọ ha sị na m iwu onye arịrịọ ọ dịkwa mma onye arịrịọ nke onye nshi mma unu send their gift na TikTok na Facebook send gift then ana m achọ ka m na-achọ the image ka ọ dịkwa more pointed like this ya isi adhansị isi adịgo okay so ndị n'obodo oyibo biko na ọnụ hụ onye na-elo elo so enyi ya onye ahụ weta ka m na-akwa ịga biko ka nwee ndewo nna biko 2 minutes anyị ga-agota bel daalụ nwanne m God bless you nye ka ọ dị more pointed ịma imi m dị pointed already so ka ọ dịkwa more pointed so if possible self go nke a na-ekpuchicha m ilu at least ka afọ ihe akọ because onwebe ihe akọwa anyị akpụghị isi chelu mkpọrọ ịma na daalụ nwaada ekene gị a sị na ekene dike na nke o mere omekwa ọzọ n'ime ihe niile ka anyị gwagodi ha na anyị bụ ndị Igbo and Igbo anaghị atụ mmadụ egwu onye anyị chịbụrụ ndị Igbo kama anyị ga-eji ụjọ wee daala enwe n'elu kama anyị ahalụ ka anyị na-enwe kụwashịa asụ ka akụwashịwa anyị kụwashịwa akụmashịma maka na ụfọdụ na-ekwu ihe anụnwa ụfọdụ n'ime ha aghọtaghị ihe na-aganụ ịma na asị na ebulu ozu onye ọzọ n'isi ọ dịka ebu ugwu nkụ most of especially I will use this woman if this woman a na-akpọ Igbo defense na ebe ede na comment section ọ nọ UK isi this woman na edebe Mazi Nnamdi Kanu debe nwa ọmụ n'afọ ma ọ ga-nye just let's face the reality isi a na-anya chuzuo Mazi ọnwụ ya nwoke anyị ga-ama onye oge choose because these are fake pretenders na ha love Mazi agwa sacrifice ya nwa ha for Mazi na they can never do it with their life now sacrifice their own children for Mazi Nnamdi Kanu they can never do it mana ha ga-abịa na social media na-ekwu okwu as if no ha nwa kacha for Mazi ka na-egbu ụmụ ndị ọzọ nọ n'ụlọ kpọrọ ndị nke nọdụ obodo oyibo because these people amaghị the reason iji asị Mazi ka nkọwakwa ya amaghị reason iji asị Mazi these people amaghị reason iji asị Mazi disassociate onwe ya from these people and ihe ha mụtazi now ha pụtasị gị na Mazi Nnamdi Kanu is the leader of Biafra. That is a pure fallacy. Mazi Nnamdi Kanu is not the leader of Biafra. Agwagokwa m ndị a this still before. Ọ bụ na Mazi Nnamdi Kanu bụ leader of Biafra Wazulike bụ Mazi Nnamdi Kanu ụzọ wee mebie ihe Biafra. Leader of Zionist movement bụ Mazi Nnamdi Kanu ụzọ wee mebie ihe Biafra. B movement bụ Mazi Nnamdi Kanu ụzọ wee mebie ihe Biafra. So which means na ọ bụ na Mazi Nnamdi Kanu bụ leader of Biafra, which means Mazi Nnamdi Kanu superhead all those people. So who leader Wazulike? So who leader Zionist movement? So who leader B movement? Lower Niger. Lower Niger. Lower Niger, yes. Because these people are going to do agitation Biafra before Mazi Nnamdi Kanu. Mana ha na was ya go happen that na Mazi Nnamdi Kanu is the leader of Biafra. Then he will use Biafra when I commit crime. Onye una na akpozi onye isi. Our leader. No. Mazi Nnamdi Kanu is not the leader of Biafra. Mazi Nnamdi Kanu is the leader of IPOB. Kana agbakwunye. Mazi Nnamdi Kanu is leader of IPOB. Yes, we na indigenous people of Biafra. But ndị ọ na-lead bụ ndị dị registered in that organization. Ndị ọ na-lead.
Ona he lead the whole Biafra, go je lead the whole Igbo. Yes. Maka ndị na-eji afia eja commit crime in the name of no onye isi ha. All of a sudden na ndoto pilot ni na agbawa gi our leader. So which means Simon awuzi lead unu. Yeah, no. So Simon awuzi lead unu. You people are not calling Ngozi Orabueze lead unu again. Una anazi akpo Simon eba lead unu. Una anazi akpo Oge Nkele lead unu. O Mazi Kun na bozi lead. Maka ndị Igbo etipia gono ha reject ha. Ifere ekwekwe no ha. Ha bata na IPOB business ha chọrọ ime ha ga-emenwu ya na that's the issue. Ikwu this thing na asị gị na akpali Mazi Nnamdi Kanu awoli Biafra enwebe leader. Mazi Nnamdi Kanu is only leading IPOB movement. Exactly. Biafra enwebe leader because ọ na Biafra enwego leader. Then Simon nyezela onwe prime minister ka ihe ọ hụzi. Amanam. Why no na ha ekwu that thing? Simon nyezela onwe prime minister. Mazi Nnamdi Kanu is only leading the organization or member which will lead here, which is IPOB. Kunu kwụsị all this nonsense. Oge elugo mgbe anyị ga na-agwụ na ịpụtakpọ Mazi Nnamdi Kanu your leader ya jụọ gị IPOB member because onye Methodist church ama nnọkọtara je kpọba Reverend Father Bishop ya. And I think IPOB should take a legal action against this boy impersonation. Yes, it's impersonation. Yeah. Maybe Etek is the action. Etek is the action. Come on, they confirm more I can. Yes, because a man no na enwelu World Igbo Congress where Ohaneze ndị Igbo where Igbo Women Association a man no katrosi Igbo Congress because no afa Igbo ijema gbo ni ase na ewo part of them. You can never try it unless me will registered member. Abia na community obodo onye ọbụla wu youth from 18 years up, you are youth. But ọbụna you register na youth obodo unu, you are not part of them, but you are youth in that community. Unless me the registered now to youth obodo, we need a member of the youth. But as far as you are part of the youth, otu according to no munna, or you register on no munna again, you are part of munna again. Also, where had a meeting, they don't want you well if you are there. Also, when I want to want you munna, but as far as now I on a registered munna, the man be ever had a was on Anakano. Ah, yeah, one now. Man, these are the truth. Naturally, everybody now after all, we are indigenous people of Biafra and I commit crime. A lot of groups that go well after Mazi when and so see how they do. Mazi your good channel apart from all these charge and bear lawyers. Natural means okay, you will pass message owner. I'm on Simon. More not to pass the message or pass the message or get part. Yaka is the who I know. Natural means pass your message. Anybody may use half a member of IPOB. I don't know you. Because all this thing this man a problem. On your project kidnap one man or bagging on Makamazi coach Simon or Bagidele for more than 4 years. Enjoy your listen to your wallet when I east or second or Kamazi Pota. A well, when I'm the Maduha, will you not business in the Madogo? Will you not wash your room one? Will you not kidnap on the Madu? Only Joel or second or Makamazi or where Pota? And it's near the man a problem. Unamahono law land one, I even IPOB in a mewo. We are trying to clear the name of Mazi Nnamdi Kanu, but you people don't understand. Because Afia Keja committed crime. Afia. Now, before I summarize that one, many people now do DOS in Alo for more than 4 years. These people again. Simon get kidnapped Mazi Nnamdi Kanu 2021. Simon with the Lihana or blackmail. That these people sold Mazi Nnamdi Kanu. Also, he have a divided house. Some member of IPOB is stupid. Namo he hana about takia. Namo he hana about blackmail. While so Simon. Before leadership now fight kahamweto mwe that ebu ha. So me abalugo so Simon. Before 2022-23, Simon form more group about Liberation Army and Autopilot. Who were people in the name of Mazi Nnamdi Kanu? The same leadership will stand the one. They isolate the name of Mazi Nnamdi Kanu. They clear the name of Mazi Nnamdi Kanu. And these people today that are claiming that they love Mazi Nnamdi Kanu more than anybody, Amohona Atagele IPOB as a T group in 2023 because of activities of Simon. All these DOS fought to then they will put that name na terrorist index in the whole world. And all that name terrorists can maintain once you want Mazi Nnamdi Kanu mega arrest. You want mention IPOB mega arrest. Because of these people don't understand. That
There is no way IPOB a T group in the whole world. Mazi Nnamdi Kanu cannot function. You can't mention his name. There is no way IPOB gave because Hamas and happen on TikTok. Hezbollah and happen on TikTok. And happen on TikTok. So any day you want one, attack IPOB as a T group. You want one for that one IPOB member. Interpa Boroge. You want one saying you na Mazi Nnamdi Kanu will lead again. Interpa Boroge because Mazi Nnamdi Kanu is a leader of that IPOB Abogo T group around the world. But these men and women called DOS are the one that fought and we put that name in terrorist organization. That is why many people should be proud today. They couldn't have IPOB member all over the world. That is why I can be proud and Mazi Nnamdi Kanu will die. But any day, associate the YT group, that is the end of IPOB and end of Mazi Nnamdi Kanu. But these people will not tell you the truth. So one that you see any name, I want my high name, and don't want one above the law. I want to say. One year more, or Yamangelo maka Biafra ibupu mama isi mgbaga nkịtị. Ọ ka mma I declare why a man of work declare that maybe na akọrọ anyị n'azụ. Adam. Okay. Anyị, it's okay. Yeah, Lolo, thank you so much, Lolo. I say about Ocha also. Yes. Ocha abawali for a long and Anna hoping everything. Lolo Chika say ekele onye akede ọkpọtọ ọzọ so Chike Lolo me na Lolo nye gbasatara interview i mere Lolo Uche Chukwu Kanu detain na agara everywhere na even the Lolo na-ebitrezi die ihe gbasatara family problem pray wee bupụta outside ọ dị n'ebe the woman should ekwuo ihe gbasatara family problem ọmadịrị m now say that after ka ejidere Mazi Nnamdi Kanu Kanu na nne anya they stop kwụsị egburu nwa ya nwoke nwa Mazi Nnamdi Kanu onye ha claim n'ọwụ the leader school fees and the upkeeping ha na for it. Then ọ dị ebe ihe gbasatara family problem shi wee batazie dia ibute family destiny issue wee bata amadị m one idiot a na-akpọ njide Kelaka Canada. That is very, very useless lady. I don't know. You understand? But na drag near Mazi Nnamdi. Start insulting her. Can't she walk? Can't she walk to take care of her child? You know, all these things I won't you know, half of the day go. Then about to this thing in Lolo because when you Jim Jogi Basatara me Mazi Nnamdi Kanu in interview or Gaga who dear who are our leader. One year almost 5 days na Sokoto. Almost 5 days now. Almost 1 week safe na Sokoto. Okay. So we put it although I'm not anymore cover and again when your brother Hannah Mazi Nnamdi Kanu discuss of Basatra IPOB and the leadership. But how shall drag and actually destroy as in Koto she will cover all these things. Oh, look over again. A man more anything Basatra because all these things we need to, you know, all this also has fight the leadership on the IPOB. The thing is getting much. You understand it? But I'm IPOB, I am my bystander, and they will keep defending the leadership.